Gịnị ka ọ na-arụ? Ọ na injinia ka ọ bụ. Ee, ọ gịnị wụ injinia? Ọ bụ onye ọ bụ onye ọdọ start ya gen gị sọ injinia. Ọ bụ onye ahụ ga-ahụ gen mebi akpọ ya ya dọchara gị gen gị kpọwa injinia. Gịnị ka ọrụ gwa injinia gịnị? Injinia gotele gị. Gịnị ka ọrụ gwa gị sị m injinia injinia ọwa aka ọrụ? Ọ na-arụ maka unu. Ọ onye kpọ gị injinia. Onye nwe wọta gị no wonder ara gị ji shichi ike otele azụ gị akpọcha nkụ. Ọ bụ onye na-eji aka efu simenti efu block ọhịa ọ bụ onye gara ya lebe ebigharịghị agha aka gakwa ihu aka odo nwaanyị ihu gị na-aga eyi eyi aka odo ịbịa ịgara onye injinia na-ayị agha ara block industry ịbịa ga-akpọ gị injinia. Ihe ọdịdọ ji adọ gị? Mba.